Urugono. Ade bulukwa mwade no kuma. Onye mekoma. Ebunye yedo. Si ajide nkoji. Na-aga n'iru. Biko ka anyị gbakọ kịta. Wee kene Eze-Ana. Eze-Ana ga-adị. Eze-Ana ugochitubelu. Nwoke ọma na oraifite. Ị ga-adị. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti. N'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana ugochitubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana ugochitubelu. Onye ọma gị je eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ugochitubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana ugochitubelu. Onye ọma gị je eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị. Ugochitubelu ga-adị. Ugochitubelu tempụl ọ ya adị. Maka na eziokwu anwa chacha. Ndị okenye ga-anyị front and back. Ndị okenye anyị front and back. Fọdụsị kala aka ghọrọ ụmụ Igbo. Si anyị rapụ nke anyị na nke feka mma. Buru Baịbụl bịa. Akwụkwọ akụkọ. Wepụkwa chọọchị fa. Okwu na ụka bịakwa. Good day, viewers all over the world, lovers of Ezeoku TV. I welcome you all in today's section of question and answer. We have in our midst an ordinary evangelist. Sir, you are highly welcome. Well done. Please, sir, introduce yourself to our viewers to know. My name's Ogbuefi Eze-Ana, ugochitubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. Okay, sir. Before we proceed with today's question and answer, is there anything else you'd like to say to our viewers? Viewers all over the world, I want to na-esonyere anyị na aja anyị na-achụ kwa ọnwa. Ichefuna na nke ọnwa Febụwarị ebidogo. Ị nwekwara ike isonye na aja a site n'ebe ọbụla nọ na nsọtụ ụwa dum. Ihe a bụ aja mbunye elu, aja epụta ihe, aja esigoro bịa bunye imirikiti elu. Mana ya anaghị esho ihu ọrụ ma ọ bụ testimonies na social media. You know why? Ọ dịrọ necessary. Ọ bụrụ ihe anyị maka ya wee bịa. Mana I can tell you na ike dị na aja a na-achụ n'igwe. Aja abụọ aja anyị bidoro chụba ihe karịgoro arọ na abụ. Yes, ọ nwekwara ndị na-esonyere anyị na aja since ebidoro ya till date. As we speak, on ndị bụ ukwu the 2024 as a whole. Ka ha dị sure na ha eme isoro even a single month. Ihe anyị na-eme bụ na echi isonye na ya iwu forward ya 3 prayer requests. You may token donation to the account number. Echi achị m na WhatsApp ma gwa other details I need from you. Iweta 3 prayer requests ga idebe n'altar na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi gị throughout the month. N'isi ụtụtụ a ejego ori na temple je chụọ aja gaa ọfọ kwubi okwu n'isi ndị sonye na nke ọnwa. Ụbọchị nchịkọta ya bụ ụbọchị ikpeazụ nke ọnwa Febụwarị. Anyị ga-eje na mmiri je mere ndị mmiri sara aka chụọ aja dị iche iche na mmiri gbagotazie na temple chụọ aja to entities of powers nọ na temple. Dan gazie n'ebe nchụaja gbuo ebulu wee mesara aka. I can tell you n'ike na dị na aja na-achụ n'igwe. You must have an altar that is speaking for you. Onye ka nna chụka nkọwalụ. Ichi isonye na aja chaatị m na WhatsApp 0813 82
0813243 or 08 or I repeat 08138243871 more 08057837672 08057837672 ọ bụrụ na ị na-like nkụzi ị na-anụ taa chọrọ ịnụ ya ọzọ jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana ugochitubelu ị ga-apịa nwere ike download gwazie anyị nwere over 1000 lectures nwere ihe ọ bụla ị na-achọ n'ọdịnala Igbo anyị akụziri ga-abụ ofu nke bụ ọ bụrụ na watch site n'eziokwu TV onwe Nollywood movie ọ bụla ịwọchị na channel ị chọrọ ịwọchị ọzọ jee na eziokwu Great Movies na YouTube watch ya ma ọ bụ jee na Ugochitubelu Movie Productions na YouTube watch pasị ọ bụrụ na Igbo movie jee na eziokwu TV Nollywood Movies watch ya nke ọzọ ọ bụrụ na o nwere egwu ọbụla ị na-anụ na channel anya yes egwu anyị na-anụ na channel a bụ egwu The Temple ngalaba na-afụ maka mgbasa ozi ọdịnala onwe egwu ọbụla ị nọ na channel a ị chọrọ ịnụ ọzọ ma ọ bụ ị chọrọ ịdownload ya jee na social media jee na Automac jee na iTunes jee na YouTube then you download all this music you can see them there. Thank you. You're welcome, sir. Yeah. Let's proceed with today's question. The first question is, you are experiencing spiritual matters. One would like to know, how old are you? Yes, anyway, the truth of the matter is even when can the 20, yes, I will look at anyway. So what I'm even when my primary school days, my mates, what I'm waiting from my mates, and I added many years, from the up to 4 years, ahead of my age, as in more than double from when they 20, my kid to the Mogono anyway, had him 6.2 feet tall. Now, and the work on Luguaho, in the sense that the man that top channel 2 to 4 years, as if I'm told my mates. But anyway, I'll need to go anyway. Anyway, the truth of the matter now, this year, I can do 49 plus. December 1, 2020, this year, December 1, 20, this year, this year, I don't know, 2024, this year, December 1, I will be celebrating my 50th birthday, meaning Silver Jubilee. Thank you. Okay, let's go over to the second question. What is your take on these Jesus pictures? Is those pictures real? Yes, I want to hear it on social media. Nkebe isiokwu, the truth, isiokwu asana, sekwu na egwu. Dịka isi wee malụ na program bụ oge awa nke isiokwu. Anyị na-awụ isiokwu niile ahụ. Like we say the truth the way it is, without looking at anybody, whether or not. Isiokwu sisi kwuo ya ekwu. Nkebe isiokwu bụ na those pictures ị na-afụ bụ pictures ndị actor, all 3 different actors. I think 2 from America, 1 from UK. Now, this picture, about one individual. Here about actors on the article make believe. Like this one kind of about Jesus and the other films. That is actors. One of the American guy have already said it. I think Michael somebody have already said it. People should stop worshiping him. That is not Jesus, it's just acting. Get it? We were told now the personality of Jesus Christ was lived on earth over 2,000 years ago. Okay? Go and verify. Kedu mgbe the first photograph pụtara n'ụwa? Kedu mgbe enwere the first photograph? Go to Google. Achọrọ m ka mbunye na-espo. Go to Google and Google it. Who developed photograph? Kuru onye izi sel foto n'ụwa? Google ya agwa gị. Achọrọ m ka esi n'ọnụ nke otu ọpụta. Maka na ụfọdụ ndị mmadụ ebelive na eziokwu kwesịrị ka ekwuo ya. Yes. Ịghọtazie ihe a develop photograph for the first time. Then ịgwazie m na olugo 2,000 years mara over. Asị na onye anọ. Ịgwazie m na foto anyị na-afụ ọ foto onye ahụ. Ihe na-achọ ịkọwa na those photo ị na-afụ wa prakịta. Ije na churches and mejedefa. Gị nwa na-ene m anya na ya house. Yes. Gị nwa na-ene m anya
ama na eje na ya house now, I have now as we speak. Foto a na-ekwu maka ya dị ya na ya offices, ọ dị na ya. Ihe m na-achọ ịkọwara na foto anyị na-ekwu foto onye atọ ka ị debere na-akpa agwa. Ị na-ege ntị onwe ihe na-aghọta. Foto anyị debere ebe a bụ an actor, American actor picture ka ị na-agba awụrụ. Ọ bụrụ na ị weta those pictures, in fact ije na internet ma ebe ọ na-ele pictures, ị ga-afụ more than 10 different types. And m achọ ịgwa na those 10 different types abụrụ one individual. Go and verify. Now, those pictures ị na-afụ there abụrụ o nwere ihe gbasara onye na that acclaimed Jesus of Nazareth. Maka na oge Jesus of Nazareth nọ ndụ, nwere ihe dịka picture. Ihe nwere olden days, na ancient time, carved something ka a na-carve. So those pictures ị na-afụ adro real. Ihe ahụ foto a na-atọ n'ọrụ onwe. Nwere onye nwere ike isi na onye nwa take the picture mgbe ọ dị, mgbe ọ nọkwu enwere ihe dịka picture. Ị na-ege ntị. So ka ịghọta na eriri ga-eri, iche rie front and back. Ihe a bụ imagination of ndị na-ese ihe. Ịghọtara ya? Ma those pictures ị na-afụ ma nke akpọ nke Jizọs ma nke akpọ nke Virgin Mary, secha ihe niile see ma snake under her feet, ihe niile awụ imagination of the actor na ndị artist. Si enwere ụdị ihe a adịrọ. Ọ bụ ụdị ihe a ka emekwala wee je kee nke asị na onye asị na Satan or Lucifer. But we are told, you know that the so-called Satan or Lucifer bụ morning star, no a beautiful angel. How come on earth ndị anyarị adịdị anyị wee paint ya not the black in order to rubbish our minds, we Africans? Tinyekwu horns. All those things is ihe eji eme ka wee paint ya hapụ ịgwa the real truth. Ihe m na-achọ ịgwa gị bụ na ndị a bụ ndị anyarị na-asịgbu onwe ha na-asị. Ị na-ege ntị? So that pictures ị na-afụ nke dị n'ọfịs were ọsọ were ewepụsị ya. Instead of video those pictures, gaa were picture ya grandfather tinye. Ọ ga-arụ ya. Maka na onye ahụ ị debere ebe a wụ one American man ka ị na-agba awụ before. Thank you. Daloson, what is your advice to young people seeking for marriage, especially cold ones? Yeah, thank you. Ọ bụrụ na ị bụ a cold one, n'ijego n'afa ma ọ bụ ejiego ozi, agwara nga n'afọ a dị daba ndị n'ụdị dị iche iche. Ọ bụrụ na ijego ministry ma ọ na ijego a prophet ma ọ bụ na-edibịa any cold one wee kpọọ wee gwa gị na iwe cold one na-agbọrọ gị ọrụ. I will advise you before you venture into marriage, whether be nwoke ma bụ nwaanyị, pay attention to your call. Make sure na ime gị ihe gbasara call gị. Maka na ọ bụrụ na ị pay attention to your call, then you are about to make serious mistake. Maka na ọ ga-eme gị je choose the wrong person, and a ga-eji onye ahụ ị choose wee pịwa gị asụ. Nke bụ eziokwu bụ na onye akpọrọ ọrụ na ofeke ndị ọzọ abụrụ ofu. Yes. Example, ọ bụrụ na ịbụ nwaanyị akpọrọ ọrụ ịbụ nnukwu mmadụ, maybe na iwe mystic ma ọ na-ewu so-called ha na-akpọ eze nwaanyị, akpọrọ ha nnukwu nwaanyị. Now, iwe je nuo ofeke, somebody dị very low in spiritual ranking. Ihe ọ ga-eme gị bụ na gị na ya ama ebu. Ihe ọ ga-eme gị bụ na nyawa na onwe ga na-efe ilo inferiority complex. Nyawa na onwe ga na-efe because spiritual ịkịa, and their forces ama enwe ike bend down to his authority because all nobody come. And because of that, gị na ya ga na-enwe problem. Because dịka m kwuru ụbọchị m kọwara nkụzi agwa gị na mgbe ị na-anụ nwaanyị na ị na-anụ with ị na-anụ including all her entities, her spiritual associates. Ịchọ ka ị enjoy ya nwaanyị ọ bụla ị na-anụ taa, ịchọ ka ị enjoy ya, ịnụọ ya nụọ with entities of power associated, nụọ ụmụ mmụọ sienu, gị na ụmụ mmụọ sienu nọrọ n'udo, nọrọ n'ọfụma. Ịfụ na ị ga-akọntrolu nwata nwaanyị ya nwa. Yes. Because gị na ụmụ mmụọ sienu dị na mma, ha ga-eme ọ na-erube isi. Ọ bụrụ ọgwụ, but you feed her entities. So mana ebe ọ bụ na iwu ofe ka ihe ama ihe ya eme, ya gbatakwuru n'oche. O nwere ofu onye nna agbara afa this morning. The woman bụ nnukwute eze nwaanyị, that is nnukwu mmadụ nwaanyị ka ọ bụ ọrụ Maria.
mana di ya nwụrụ nobody. So di ya ahụ na onwe ya nwere ka ọ ga-esi wee nwee ike ghọta the angle ya coming from. Mana ọ bụrụ na iwe onye ọrụ to onye ọrụ, unu ga-enwe common understanding because unu nwere some certain things in common. Yes. Mana ọ bụrụ na onye na-ekwu ugwu enwere ọdụ nke ọ pasta, ị na-agwa ọ gara efiru na ị na-achị ka dominate ya, mana ọ bụrụ dominate ihe a bụ ihe so mmadụ wee bi na-ege ntị. So before ị na-eme ị na-echuzu partner, be sure na ị nụrụ ọkụ ofeke maka na ọ bụrụ na ị nụrụ ofeke ọ ga-enye gị nsogbu. Daalụ. Thank you so much. Okay, the fifth question is, what is your advice to people when someone stronger than them is threatening them? Yes, ihe na advice gị ọ bụrụ na mmadụ ịbụrụ onye na-ekwu ọtụtụ okwu, na mmadụ bịara na-achọ ịnara gị ana gị ma ọ na-achọ iwere ihe bụ nke gị n'aka ike ka maka na ofiru na ya emegbu ya, ma ọ n'ofiru na ọka gị ka ọgwụ aka, ma ọ n'ofiru na ọka wuru odogwu jide ego dị afọ n'ofiru na ọ nwere ike ịnawa oke gị. Ihe nna advice gị bụ ihe ịṅụ n'idiri ime ewu make a point that this is ihe bụ nke gị. Na onye ahụ a na-emezi n'ụdị na ikwu n'okwu ọjọọ, ihe ị ga-eme ewu kọsalụ mmụọ ka mmụọ nọrọ iji nwara na-achị onye ahụ na-emechacha agha ihe emecha ma na ịma na onwere ọka ihe emewu ọdụrọ necessary to ọnụ ị na-ege ntị. So ọ bụrụ na onye ahụ si na ọkụ ụgbọ agha ọkụ ka na ya karịrị gị, ihe ị ga-emewu ibekuo mmụọ maka na ọdịnala Igbo ka onye ahụ karịrị gị nwee long leg n'elu ụwa mebi n'ọma polisi ma n'ọma ndị ọchị ma n'ọma nke a n'ọma nke ọzọ na mmụọ ụdị ha adịrọ ada eri aka azụ na mmụọ. Ibekuwa n'ezigbo mmụọ complain ọrịa ihe mere, you will be sure of getting justice. Thank you. Very so. Some people do visit spiritualists to make sham for marriage for them. You know, what's your advice to some people like that? Yeah, the truth of the matter bụ na ọ bụrụ na mmadụ imegide nwa ahụ asị ka ije gwọọ ọgwụ ka nwoke wee fụ gị n'anya, then ma ọ bụ n'ilugo di anụ mana ị chọrọ ka ị wee na-akọntrolu di gị, like ọ one lady chatịrị m the other day si na ya na o nwere onye ya na-ayị na ya dị ime almost 6 months now, ma na the guy na onwe ya adịrọ ready for marriage. Now ọ chọrọ ka a compel the guy ka ọ bịa mee ihe n'isi ya wee n'ụwa by fire by force. Ya na sana adịmadụ ụdị ọrụ ahụ. You know why? Ọ dịrọ necessary. Marriage abụọ by fire by force. Ihe ọzọ na-achịkọwalụ gị bụ na ọ bụrụ na ihe kpatara ị ga-ejiwa avoid ya ihe ọbụla bụ ọgwụ for marriage. Nke mbụgoro na ọgwụ ọnwụ na ịgwọrọ for marriage will collapse one day. Ọ bụrụ na nke i nyere onye a n'ọnụ ọ na-eri mmanụ, ọ na-egbu ha na onye na-eri ihe mmanụ dị over time dị ọgwụ emebi ka ofu. Nke abụọ, ọ bụrụ na nke ije na be dibịa ma ọ na nke spiritualist ka alụọ ya alụọ, yes, ka alụọ ya alụọ, o nwere terrible implication. Ọ bụrụ na alụrụ ya ala example na ka nye ya stars etu ha si arịa, o nwere ike onye weta ofu ngwere, ọ bụrụ na ọ nwoke eto weta ofu ngwere akatigbo, o wee kwuo wee superimpose ihe ọ na-eme ihe akwụkwọ hypnotize ya, that is ka o mee ka ya bụ nwoke anwa nọrọ nda nyanwa. Mgbe ọ bụrụ na ịrụchara ọrụ a, ọ ọzọ ego anyị details etu esi adịa, bụsụ ọ bụrụ na ịrụchara data ọrụ anwa, ihe anyị na-achọ ka ị nọrọ ntọ, ọ ga-eme nwoke anwa ihe nkụtị ya, ọma awụzi nwoke ọdaizi ama nka m esi ya ka ihe ọtị ya, ọma akwụsị n'ụkwụ ya na-abụ ka nwoke, ọ ga-emekwu finances ya affect. Yes, as long as ị chọsiri ka ị bụrụ nwoke, ka ị bụrụ the head of the family, and automatically once you are head of the family in spiritual realm, you're supposed to be the breadwinner. Once you gwachara ọgwụ a tinye nwoke n'okpuru, ka ọ bụrụzi ihe ikwu ka a na-eme, ka ọ bụrụ nke ma na-achị, ị marụ na ọ nọzi ọdụ ka ihe gbasara gị nwa nọzi on top n'ọgụ nwa na-achịzi. You superimpose go onwe gị ahead of the man's authority, and therefore the ebido nwewe shoulder.
ọ nwere ike na-eme ka mụmụ ya afọ ụfọdụ ụmụ nwoke ha alụcha ya mgbe ụfọdụ ife nwoke ahụ na-emezi ka mụmụ o nwere ike onye na-asụ nwunye ya akwa asọkwa na ịsụ akwa bụ ihe ọjọọ mana the woman si akọntrolzi odoghị anya na ihe abụrụ ọdịnala and by o bidoro etu a ịfụ na nwoke ahụ ga-ebido nwee shoulder ihe gbasara finances and o nwere time ọ ga-eruo ịfụ na burden of the family ga-eresi on your shoulder mgbe ahụ inwe ike na-etiti mgbu maka nwoke anyị nwere ihe ọ na-asọpọtụzi o nweziri ike ọ bụzi enye nwa ya nọ na ya na-emetụ house chores or is it what you want so isi ka ije gwọọ ọgwụ wee compel wee ma mgbe ọbụla o furu ya n'anya ị ga-abụ onye ga-ata ahụfụ ya maka o ruzie mgbe ahụ o furu ya n'anya o nwere ike ime ya abandon and mgbe ahụ echirigo ụmụ mgbe ahụ ụmụnna dị wee bakwute gị mgbe ahụ ema na karaba mkpukpo daalụ. Thank you. What are the signs that someone is under the captivity of a deity? Yes, ọ bụrụ na mmadụ o nwere sayensị ị ga na-afụ n'ebe mmadụ nọ ị mara na onye a na mmụọ ochie. Example, o nwere onye ị nwere ike imejọ a gwara m gị na ada ama ngwọrọ na ụgbọ ada ama ngwọrọ na moto ịkpachakwa n'anya sị ka ije mejọọ mmadụ o nwere onye iyi emeji ma na fre kebe eziokwu and onye ma ka esi eme ya bụ na mmadụ mejọọ gị n'okporo gị odidi na onye ahụ gbara gị ọkụka egwu ya na ihe o mere gị dị gị njọ na ọbịa dịrị mma odebe ahụ na ya emewu ya ihe mma advice gị ihe kọsara mmụọ ka mmụọ n'ọrụ ọgụ ọma akwụkwọ immediate maka na ọ bụrụ ọgwụ agwara agwọ mmụọ na-efolo normal process ezigbo mmụọ ezigbo arụsị ya efolo normal process one ihe izu ọ ga-ebu ụzọ megoro ojegoro kọntaktị ya chi onye anwa kọntaktị ya arụsị sie na oge ọ bụrụ arụsị ikwu nne ya complain ọrụ ihe onye a mere ifuru etu esi ekpe ikpe na mmadụ yes because na ọnwụ na gị na mmadụ nwee issue je report all police ihe izi a ga-eme bụ ekpebe ọnwụ na o kwere unu mee achaji ya the matter to court jọji lọya nke onye anọ lọya nke ekpebe ikpe tinyere afind onye aka ichi the same way ka a na-eme na mmụọ azụgba arụsa ya kọntaktị ya mmụọ nwa onye anwa maka na agbakọ kwa nwa nwa n'ụlọ na ọ dị agwa n'afa then ụmụ mmụọ sokwa onye anwa agree that actually this is our son or our daughter did wrong therefore na o kwesịrị ọnwụ ị na-ege ntị ọ ihe ahụ ihe na-eme na mmụọ ya pụta o ji eti gị normal process bụrụ ọgwụ onwe ndị ga-eje na-eji ọgwụ nke ha dị iche mana ndị na-efuru normal arụsị process it take time o nwere ike ite months nwekwa ike ite kwa years as case may be because ihe pụta o ji eteke eto a depending na the long leg of o nwere ike onye a na-emeghị datin efilu onye ya nwere long leg ma ọ bụ na ya makwa ihe gbasara ihe mmụọ otu nwere ike gbute obere oge mana ọgwụkwa ma ọ ya adagiri ị na-ege ntị so ihe o ya eme ewu na mana ọ bụrụ na mmadụ ga tụọ na mmụọ edeghị anya na-emere gị invite ma ọ bụ na emerọ gị invite as case maybe o nwere case ọ ya agba atụọ na mmụọ emerọ gị invite example a gwara gị na ọ bụrụ na o nwere nwoke mma ọ nọrọ na-ebe akwa ka ụmụazị na nwoke ibe ya na-arịa nwunye ya enidiri ije kpọọ the man ị na-ege ntị inidiri ịkpụ ya ihe inidiri ịbịa before the deity you cried that na ihe na-etu onye na-etu a mere gị mmechazie ịchụọrọ mmụọ aja na wara onwe gị hapụzie okwu now so mana ọ bụzie na mmụọ ejide gị onye anwa committee the offense now ihe ndị ahụ sign ya afọ one ọ ga-ebidogoro n'ihe gbasara onye anwa na-ebutere ya nseke na-ebutere ọrụ ahụ ihe niile na warning signs ọ bụzie na onye na-eje na be dibịa mana ndị Igbo na-atụ ilu na onye na-akpa na be dibịa adị anwụgbo na-ege ntị ọ bụrụ na onye na-akpa na be dibịa na-awa ọnụ onwe ka o si wee nwee filin oje gbaa afa ọ gbaa n'afa agwa ya na nwekwara mmụọ na-agbawa ụgwọ kere mmụọ ajụbazi ese ajụbadị ese na nwekwara arụsị na-agbawa ụgwọ nwekwara arụsị atụrụ gị ya ajụba ese de na amarịzi ihe a ga-eme ya ọ bụrụ na need guilty ihe a ga-agwa gị je go and reconcile with the person in question ma ọ gị je na data arụsị ịghọtaja now mana ọ bụrụzie na iwu ofeke adịghị akpa na be dibịa adịghị ajụ ese ị mara na ihe amadị ihe na-eme gị ọ ebudo butere nseke butere gị ọrụ a ọ ya eme gị dị ọbata na ya biznes obodo kọmbụwa ya biznes ihe ndị ya ama ihe na-eme gị nọmalị na-enwe uke nta ihe ndaba nwere ike na-alọkọta ilu nwee ihe ọghọm o nwere ike ọ bụrụ ọghọm ego ma ọ bụ ihe dị iche iche calamities a na-eme wute ya family ị na-expend ọ ya emegide ọ ya ebudo nasịsị gị dị handicap now ọ bụrụ na o mesịa ya ama exactly what is happening ijegodo ekpere ma ọ jee ebe ọ bụla ije ihe ọ na-emecha no solution now finally ọ ya emezi onye a ihe eji mmadụ onye a na mmụọ ejide gị ewu ọya
ọ napụsị ya na ya finances ihe ọrụ ya esozi ya ya sickness and that sickness ka ihe eji nwere mmadụ sickness ya bụ sickness mmụọ chi n'aka na ya bụ one ọ ya eje ụlọ ọgwụ a na-akpọ ya amaghị ihe a na-arịa amaghị ihe a na-agwụ dọkịta nnechala abụ enweghị gasị na onwere ihe afọ na onwere ihe afọ mana dị gị nwere onwe gị bụ ahụ gị mana ya going down now o nwere ike dọkịta nnecha enwere ga abịa tata asị gị na onwere typhoid and malaria etirija typhoid and malaria ọ ka na-eme before you know it asị na o nwere kidney problem kidney ya ka ọ nwere ike target the last time ma ọ na o nwere heart problem ma ọ na o nwere one protein ọ ya ebido gradually onwe oge ọ ya eruzie ịfụ na sickness ọ ga-enwezi o nwere ike ọ na-enwe loss of memory ọ na-eme ka ara apịa o nwere ike ọ na-eme ọkwụrụ ọtọ ọdọrọ ana discomfort etu ọ ga-esi na-eme ya egosi na onye anọsibịa so ọ ya ada anya o nwere ike isigoro nọrọ ebe a ọ nọrọ ebe a ọ nwere oge obinye etu ọ ga na-eme ka onye na-ekolo small adịji ụlọ ọgwụ asịghị na ha traị ihe niile e nwere ike ịtraị n'ebe ọ nọ dat na onwerozi na ụdị ọya gbazikwara ya agharị dapụta na-asakwụzi aka na ihe emesigo o nwere ike ihe ọya na-emezi iwu onye tinye ihe ọdụtụ ọ dị ya mma ọ na ụlọ obidokwa onwe ndị onwe ike na-emesi efe iche na ara na-apụzi ese enwegara akpa idego saịkị necha asị na onwere otu o si eme dị strange onye finalism onwe oge ọ ya emechazie mana ọ bụzi na ndị ada ajụ ezo nwere ike by the time ha ga-eji mazi ihe na-emenụ ọ bụrụzi onye a na-apanyere aka apanyere ọ bụrụzi onye a na-awa ike onye apụtara ụfọdụ nwere ike mgbe a ya akpụtezi onye ahụ na finally and worst thing na onwe ndị ya emesizie ezi ozi dị na ya ma ọ gbaa afa ha sị gịnị na ha ekwenyere ụmụ ihe ndị a ọ bụrụ onye ajiri ụlọ ọgwụ ma ọ ụlọ ekpere na-akwụgharị ete na-eri onye ahụ ahụ mụọ na-eri onye ahụ mụọ na-eri onye ahụ mụọ na-eri onye ahụ mụọ o nwere ebe ọ ya eriruzie ya ahụ ruo to the levels na o nwere ike by the time a ya ebuzi ebezie na arụsị ha ji elu efuzie na-adịzi mmadụ na-ahụ na-etiri ya ahụ he can't even stand on his own the man ogo shoulder o ruzie na level a ngwara gị na the man na chances ya adịgo sleep the man na chances of survival ya adịgo sleep the more a na-egbukwu oge the more ọ na-get worse. Thank you so much. Sir, what can someone do when he chooses in Afa that person is under a deity's captivity? Now, ihe ọ bụrụ na na-ejego n'afa ewezie gị ozi na mmụọ jikwa gị ịbụ na onye na-esi ngọ maka na mmụọ ejidego gị echekwara ka ị na-ejegharị na be dibịa na-achọ ụfọdụ asị gị dọnwọrị gị bịa na ị ga-emebi ya bụ arụsị ji gị ego ka ị na-agafe maka na mmụọ ji gị na mmụọ ji gị dị onye mmụọ ga-ahapụ gị gbụọ ichi yakwa that back to that mmụọ anwachi gị dị onye chọrọ ịtụ ihe ezigbo arịa ya sị go back to mmụọ anwachi gị ọ bụrụ na akpọrọ na fon gwa gị ị na-eme na nwere ihe na-eme n'iwe odogwu je na-agwagharị ọgwụ nwoke ị na-egbu ichigha back to mmụọ anwa ọgwa ndị ma n'ime echigha back to mmụọ anwa then ịmara na enwerozi aka ahụ enyere gị solution ị nwere ugwu chigha back to that particular mmụọ maka ije na-agwọ ọgwụ ị na-enyere onwe gị aka o nwere ebe m na-eje one day oge tegoro aka so I need ịba ụgbọ wee cross to that place so mbanye n'ụgbọ rute that place mgbe ndị onye nyere anyị ụbọchị nọ nwere ebe ahụ eje pik family eruo ebe ahụ je pik the person after go pick the person anwa then after go pick the person anwa o wee pick the person anwa onye a na-eme n'ụgbọ ọgwụ ọ nọrọ ala ọkwụrụ ọtọ nwere nwa mmago na something is wrong mgbe eji wee buruzie na n'ihu ya bụ arụsị ọgwụ na arụsị ike mara mgbe ori gị ahụ ebe before then na anwa sef ọ jegoro ije ha be dibịa je gwọcha ọgwụ nyere ọgwụ n'onu na is thinking na because na mmụọ a na-achụgharịsi nke ya bụ na o nweziri oge olu mmụọ a na-achọpụtasị ya na-akpọrọ ya afa na ọnya mmụọ na-etu a na-achụ ya na nlọ ebe m na-ekwu by then ọ na-eje na be dibịa je na-agwọzi ọgwụ ka ọ mara na ọgwụ ya eprotet ya ekwu ụbọchị ebi ebe na ya bụ arụsị anwa ọnya ọgwụ n'onu eze mmụọ tụrụ data ọgwụ atụfu si ya bụrụ ọgwụ atụfu ebe ọgwụ enweghị ike iproteti ndị na-eje na be dibịa na-asị na-achụrụ gị aja na-egbu efi na-eme nke ahụ eproteti the best will go back to that arụsị anwa ji and akpọ oku na mmụọ ji bịa nwoke si wee zie ego ozi kpọọ oku ịgwọrọ onye na-esi ngọji ebe a ji ekwuru ọnụ gị ọ bụrụ na
need at fault your biko need at fault then ọ bụrụ onwe ka anyị settle gwa ha their terms and conditions settle ọka adịghị mma especially when you are at fault ịghọtara ya mana ị ga-adị sure na abụrụkwa ndị ngwa ndị scam nwere ike ịgbanwụsị na arụsị ego na-anapụghị ego na phone ọbụla the men arụsị nwere process anyị eji eme gị invite and the man arụsị a na-eme exist make it daalụ. The last question is, what is your advice for men searching for wife or for women searching for husband? Okay, thank you. Advice m na-advice gị bụ ọ bụrụ na ị chọrọ ịlụ nwoke maọbụ ịlụ nwaanyị jee gbaa afa ịgba afa ihe afọ ga-enyere gị aka bụ na ọ ga-enyere gị aka nwaanyị matagoro na onye a gị na-enwe compatibility mana na gị na onwere ebe unu si nwekọ ihe especially mgbe iwe ka ọdụ nwa ọ na-enyekarị nsogbu n'iwe ka ọdụ nwa either n'iwu nwoke maọbụ n'ịbụ nwaanyị then ọnwụ na ịgba afa etu ọ ga-enyere gị aka ka ị ghara ime unnecessary mistake ọpụta ọkwado nwa mmadụ na-agba ama enwe misunderstanding because ọ bụgoro ụmụnne na-abụ ofu nne na nna m a na-enwe misunderstanding mana ọ kwuru ghara ị na-enwe misunderstanding ọ ghara ịbụ ihe nwere spiritual undertone ọ ghara inwe spiritual side problem ka ọ bụrụ na just character wise then nke anwa with endurance and understanding you can cope with your fellow human being mana ka ọ ghara ịbụ na problem ụnụ has to do with spiritual compatibility ọnya ka ojikọta na ekwesịrị ịjụ ase ka iwe ghara ime ya mistake and nke ọzọ ịbụrụ nọọ nwaanyị ma ọ bụ nwoke ịbụrụ nwaanyị mana ị nwere call and dị mana ị nwere call ijekwana nụ ofeke ijekwana sị ka ị nụ onye a maka na nọ ya spek ma ọ nwere ego chọọ onye nwe ihe gbasara mmụọ ka gị na ya ka okwe gị na ya mee example na ị nwere call ije na-anụ ofeke ịma na ọ ekwe ka ịza call mana ọ bụrụ na ị nwere call example pụta ọ bụrụ na spiritualist na anụ ma ọ na-edibe na anụ ma ọ na-ekpokọ onye ọdịnala ịmagoro ya ejere gị aka ka kwụsị ebe a. Thank you so much. Viewers all over the world, we have come to an end on today's edition of Question and Answer. If you have any question based on today's teaching, kindly drop it on the comment section or DM Ogbuefi Eze-Ana with the WhatsApp number showing on your screen. Ogbuefi, thank you for coming today. Thank you. We really appreciate it. Before we go, any advice for our viewers? Viewers, as you are watching my program, make sure you share button, share and the matter. ọ bụrụ na ịchọ ka agbara gị afa video ma ọ bụ na o nwere ajụjụ inwe na nkụzi a send ya message na our WhatsApp number 08057837672 ma ọ bụ na 08138243871 then imetụ aka na share button agwakwazie m ọfọ n'isi ndị Friends of the Temple na Children of the Temple ya na ndị sonyere anyị na-aja nke ọnwa Febụwarị a sị na ọmaka ya emere ụlọ a sị na akakaka ya amụ na jijia ya amụ ụlọ a sị ma onye isi ụlọ na-awa aja ya were nke chụọ maka na nwa agụ amatarata ahịfịa a sị m ihe unu ga-eri ya bịa ihe ya eri unu abịakwana n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa ka ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu a sị m na ọ bụrụ na ọnwa egbe oji eji wee chụọ aja emechaa na ọ ga-ekwuriri ome ya gazie. Viewers all over the world, thanks for joining us in today's program. Eze-Ana.